na South Ezomogoloko Ikengoko na South do Metu wama Alusego na South Ezomogoloko Ikengoko na South do Metu wama Chifike na Mwanka Chukwu Alusiego Metu wama Ogaranya nwere obi nwanne Alusiego Metu wama Ọnwa netiri Igbo na South Alusiego Metu wama Odogwu na Onomo kenele oyi Alusiego Metu wama Isi n'isi ya bụ n'ọnụ ma na-enwele isi ka isi osisi niile dị n'ọfịa nnu ma na-enwele oke osisi ọ bụrụzi anụ maka eze oyibo Chifu Ikenna Nkachukwu Alusego na South Odogwu abịa bililu amụlụ n'oke nwanụ na mgbe amụlụ ibe ya nụ na ngwulu let nze Simon nka mmụọ mmiri kwa nwa na ọya etirili ihe bụ village Oko Orumba North Local Government Anambra State Odogwu jere akwụkwọ ọ na-agụ akwụkwọ first ka ọ na-agbanụ maka na o nwere isi akwụkwọ Alusego na South n'ibu nnukwu mmanwụ ọgụsị akwụkwọ wee jebe Lagos soro ụmụaka ibe ya nụ wee gbaba mbọ na Mushi Odogwu tara afụfụ na Ladipo Street kedị n'Ọfada na Mushi ọnọdụze na Mushi ọdị aka ife na-eme nwụrọzi isi nụ owebanye n'afọ nnụnụ wee fenie ya wee jebe obodo oyibo na South Africa ebe o je na-ebute ike Kompinu kwuru kompinu ọkwanya ka eji malụ n'Odogwu Chairman Executive Smoke Ventures Nigeria Limited Odogwu na-eme ọgọ onye ọma Alusego nwanne m onye Igbo obi nwanne iruteze na South investment nwere duzakọta ọnụ CEO Stability Solution na South Africa Chief Executive Stone Club na South Africa ebe anyị na-atụ ndụ mmanụ ka anyị jebe Stone Club ka anyị jebe orie ndụ ka anyị jee tụọ ndụ mmanụ Kaije Stone Club Ebe a na-atụ ndụ mmanụ ebe a na-eboli ndụ Ebe a na-atụ ndụ mmanụ ebe anyị na-enwe aṅụli Ebe a na-atụ ndụ mmanụ ebe anyị na-agba olingo Ebe a na-atụ ndụ mmanụ mmadụ 15 ọgụ mmadụ 15 Alusego na-azụ na akwụkwọ ndị ụwa na-atụ n'ọnụ Alusego ọkụ na-enyelu faka nnu ifeomi na-emelụ ụmụ ogbenye ka Chukwu ji agọzi Alusego n'Ibodogwu
maka ife onye na-eme n'ụwa egosi afọ n'anya alụsị ego n'Igbo n'okwu ịbatazie n'ala oko ọkụ na-enwu n'elu n'ala ọkwa na alụsị ego ndị oko na-enwe na aṅụrị aka na onye nzọpụta anya abịagonu Chief Ikenna Kachukwu n'ịkara aka alụsị ego gbọrọ ụmụ okorobịa ndị oko ndị na-enwere ifefe a na-emenụ ọrụ fa wee jebe saụtụ fa wee chụba akara akafa ịbatazie na saụtụ South Africa na-enweziri oko streeti alụsị ego n'ịkara aka odogwu nwere obi nwanne n'isu kemenu kenelu mezila ọlọyi ọ dị ụkọ na mba nwaanyị dị mma elegasi nwaanyị o prestiji nwaanyị ọma dị mmanụ Princess Ifunanya Nkachukwu ezi nwaanyị mara obi dị ya ezi nwaada si Ezuoka Isofia wee bịa oko di ezobi n'ezi ụmụ Chukwu ji gọzie odogwu Chidera Nkachukwu Chinechere ụmụ Nkachukwu they are the leaders of tomorrow n'ezi n'afọ mụrụ odogwu Mrs. Justina Nwankwo ezinne n'ịgadịrị anyị ndụ ịgadị ndụ ka cha isi awọ wee rie ihe ụmụ gị nwetara n'ụwa isi mụ kenelu ihe ezi nwanne nke ihe onye ọ ga-adịrị mma Prince Mmadụabụchi Nkachukwu eke mmiri na South Africa eze mmụọ gburugburu n'oko bilio oyima alụsị ego ọfọ na-agọlụghị ogologo ndụ na-alụsi ike ebele nna ebele yiyo ebere ndị mere ọgọ na-ebe ị ga na-eje eje na bata ife mena yiyo omeọgọ ife mena yiyo maka na ndị ụlọ ọrụ na-erika nnụ ndị gonyelu moto na afọ abụzi akụta ọnụ alụsị ego na South dịkalaka alụsị ego na South ezomogoloko ike ngoko na South do metụ wama alụsị ego na South ezomogoloko ike ngoko na South do metụ wama
Ikenna Nwakachukwu alụsị ego metụ ụwa mma alụsị na-azọpụta nwa mgbenye alụsị ego metụ ụwa mma alụsị na-enye ụbịam ọsọ alụsị ego metụ ụwa mma odogwu n'ịkalisịrị akalisị alụsị ego metụ ụwa mma isi m kenelu oyi yezu oyi gị ọma oyi iji aka gị metela onwe gị Chief Ifeanyi Chukwu ọha anyị ego n'isochi onye ọ ga-adịrị mma onye oke olili ori ego n'uko ego orugo n'ume keneyi Chief Executive Stainless Limited South Africa odogwu nwere obi sali ya enyi ụmụ ogbenye ọgaranya ngadanga isochi nwere mmadụ Chief Ifeanyi Chukwu ọha odogwu abịa bili anyị jebenu na mmiri anyị jezute nnukwu odogwu obodo chibiri Chief Ọkaibe Ede oke osisi 1 na mmiri oke osisi na-eche ndo asị na oke osisi adịbụ na nkịtị osisi niile dị n'ọfịa ma na-enwere oke osisi na-eche ndo na-ebu nnukwu mmanwụ Chief Ifeanyi Nwade Ojukwu ndị Igbo na South Africa Ojukwu ndị Igbo na South n'Igbo odogwu ụmụokoji eme ọnụ asị na nnukwu mmadụ dị ka nnukwu alụsị odogwu abịada obili n'ikaliga egwu ka njebe nụ n'ihi ala ka nje ezute mkpadike Prince Ike Ụba Mgbadike na South Africa CEO IJD Cosmetics na South Africa ọ na-agba mụ nwanụ amụ n'ofu nwanụ eji ekwela n'efi nwanụ edozi obi nwa kpochiri onunu n'ihi ala Ike Ụba na South Niku ngozi na-ekene yo Chief Nnaemeka Ezike alụsị ego si nkene yi dịka na gbarizu 1 na South Africa afọ Nzebiokwu afọ dịka ebi Ọjanike nwa mụchara mụcha n'oko na Limpopo ka anyị nọzinụ kedu onye anyị na-ekwurozinu Chief Imanweze Onogwu na Limpopo n'ogwu na Limpopo Onogwu osimiri ga-adị Onogwu n'ihi adị ka echi ihe adị ka echi n'elu ụwa na-eji adị agwụ agwụ oke ogo m n'ikuku ngozi na-ekene ya ilio alụsị ego si nkene Ezafa Fresh Club International South Africa ndị oyi fụrụ onwe fa n'anya nọ asị na ezigbo oyi ka aja nwanne nọ Ezafa ka ego Fresh Club ndị ọma onye agha na nwanne ya ndị ezi oyi fụrụ onwe fa n'anya ikuku ngozi na-ekene ụnụ bilino anyị wee kenebeza n'onye isi anyị nụ Chief Sir Samuel Okoye eyo ndị Ezafa ndị ga-adị oche na South Africa
akụrie nne na Amawbia onye ọma na-ede m mma alụsị ego na South ezomogoloko ikengogo na South do metụ ụwa mma alụsị ego na South ezomogoloko ikengogo na South do metụ ụwa mma Chief Ikenna Kachukwu alụsị ego metụ ụwa mma alụsị nwere ebube n'oko alụsị ego metụ ụwa mma Chief Ikenna Nwakachukwu alụsị ego metụ ụwa mma obere nwoke o ji wee dị ebube alụsị ego metụ ụwa mma oju na-eme ọgọ n'iya dị alụsị ego metụ ụwa mma ikuku ngozi na-ekene yi alụsị ego metụ ụwa mma alụsị na-enyere ogbenye aka alụsị ego metụ ụwa mma alụsị ego na-ekarịsịrị akarịsị ego metụ ụwa mma odogwu oke o ji biri na South alụsị ego metụ ụwa mma ọfọ nwata dịrị ire na South alụsị ego metụ ụwa mma o ji $1,000 eme ọgọ alụsị ego metụ